Anụrụ m di mgbe m dị 18 years old. Di m a na-anụ o nwere ife o nwe wee nụbịa like o bi na one room na-ata afụfụ ọkwa ịghọtago. So mgbe bata ụzọ mepeeli obido nwebe ego, ọ na-enwe ego na-enwe ego ka m na-agwa ụnụ ihe a kịta. Di m nwere moto na-ese 5 cars, then o nwegasịrị ụlọ ebe niile. N'ihe mmụọlịa bụ gịnị? Ụmụ na-anọ nwe na-ayụ ya sị a biko mepeelu m afịa ka ego na-aba m n'akpa. Don't mind my voice, like I said, enwetu m obele so ọ sị m nne ihe a na-eme ya yọgide ya ọjụ ya mụrụ ife a ga-eme na ụlọ ebe fabi yọta na ya wee bido wee tinye friji lebe mmanya na bred yọta kịta. Onwe ndị chọrọ ya elesi ha like ụlọ fabini ya na-enwegasịrị neighbors like ndị bisini ịmagolo ndị mmadụ jụrụ ebe afọ. So ya bịa na-elefe abịa na-egolo ọkwa ịghọtago ya na-ele bred na mineral na ndị otu wee na-ejidete nwa obere ego. Ọ sị m nne na this man ada enyekwe ha ego zuolu ha na ọ da enye ha ego zuolu ha. Ọ sị m nne na this man nwee 5 car na ya da agba moto na ọ jụrụ ajụ na ama mmetụ moto ya aka ọkwa ịghọtago. Ọ sị m this man wee na-ebugheri ụmụ nwaanyị na-ebugheri ndị mmadụ na-agwa ya gwagide oluo one day ya wee jebe na that particular house ọ na-ebu ụmụ nwaanyị ejeni ya na ya gwara ya na ya na-abịa ya wee bịa wee meghele ụzọ wee bata na nnekwu ka ọ nọ n'elu nwaanyị. Ọ sị m nne ya wee tụọlụ dị woman ọgụ. Ọ sị m na di ya ahapụkwa dị woman tibe nyanwụ ife na ụsaba nyanwụ ọgụ tibie ife sasị ebe a pụọ chụgide ya chụpụ ya. Ịmagodo na ya ma enwe obele mkpọtụ ndị mmadụ nụtụ na ịghọta na. Ọ sị m nne ya wee nataba sị m etu a ka ọ ga na-ebugheri ka ọ pụtaziri instead ịmagolo ka ndị mmadụ na-ajụ na ihe ọ na-ekwuzi bụ na yanwa na-eke ịkpa na yanwa na-akwụghalị na yanwa na-eme nna ka o wee turn all the story back to yanwa. Ama mbụ na-aghọta ebe m na-eje nya turnuzie the whole story to nyanwa na ọnyanwa bụ ihe na-akwụghalị wanyị ya jidelie red handed just to dismiss ye ndị mmadụ fọlọnụ na ife melụnụ. Ọ na-accuse nyanwa. Ọ sị bụ nne na oge ọbụla ya na di ya na-akarị ụka ya wee kwute okwu ego ọ kwụsị ili nri anya siri ọ kwụsị ili nri ya siri just to iti ya afụfụ just to stop ya for asking. Ịghọtago. Ọ sị m nne na ife achọ ka njụ ọ bụ kedu ka ya si ama na-eji this kind of man like kedu etu unu chelu ya ga-esi wee manage this man maka na ike agwụghị na ike agwụghị. Nwoke nwere moto na-ese nwunye ya da agba ofu na obulu nke akwụghalịsị obulu nke akwụghalịa mfate ike gwụrụ ka ọ na-akọlụ m ihe a si kedu ụdị ihe bụ ihe nke mfate ka m tinyetụ obele voice note ka unu wee ghọta ihe na-agwa ụnụ ihe a. Imagine someone that I told you that have 5 cars. If he drive this one today, tomorrow he could drive another one, tomorrow he could drive another one. He don't even, I don't know how to explain this thing. I did not have one, not even one. I don't know if this man thinks, say, I don't like her. And I have told him several times, get me a car. He will not do it. Anytime I will speak, I'll tell him, I need a car. What I will start. Anytime I ask him something that I need, what I will start. Then I'm managing this thing. Ọ sị m nne na mgbe ọbụla ya yọrọ ya gotere ya moto nsogbu ebido ọnyịnya ebido. Agbara m na anụrụ ihe okwu. Ọ sị m oge ọbụla ya gbara ụdị bara ejibe ihe a ya gbara. In fact ike gwụrụ m unu na-egekwa ụfọdụ. Not that I'm managing it because I don't have the only option. I don't have business I'm doing. I don't have a tangible business that I'm doing. I say I have plenty money. You understand? I'm just stranded. When for that I'm just stranded. I'm stranded. I'm just coping with both of my children, managing both of my children, coping both of my children. I don't have money like that. You know, you are in the marriage and something is happening to you and you want to leave. Maybe you want to leave and go and live a house, something like that, and you have money. But my own, I don't answer this man wife from house. I don't have couple inside my account. I'm just managing the little one. I created the small property that I'm doing. I'm just using it to solve my little problem. Like I want you to put this thing for me. I need that side because I'm going crazy. Ọ sị m ka m tinye ebe ụfọdụ ọkwa ịghọtago ka o jele m aka maka my so my dear, amụrụkwa m ife ọ jụrụ bụ kedu ka ya si ama na-eji ụdị mmadụ a na ya tọrọ atọ na ya chọrọ ịpụ mana shishi tọla dụrụ ya n'aka na di bịa ji ezigbo ego. Ife melụnụ bụ na di gị ma alụ na mgbe iji wee dụọ dị na 18 years ịghọtago highest ọ bụ secondary school ka ego ọ gbagolu na o nwere ife ị ga-eme
Ọbụ ịghọtago, maka na ọ bụrụ n'eziokwu na ihe a niile na-eme na ọ na-enye gị ego ka ị wee na-azụ ụmụaka ịmụtara ya, nwoke na-abụ nwaanyị na-abụ, ọ na-ekwe ka ịgba motie, ọ na-eke ịkpa ikwu okwu ego, nsogbu ebido ịmagolo all these things. Ọ bụrụ na nwaanyị ịmagoludo bikos na ịma na ihe na-ewute m bụ na ụmụ nwoke ụfọdụ ga-anụ nwaanyị afama na-enyefe ego, mgbe nwaanyị afọ wepụ olie kọt jọji wee gbakọ ego na ọ ga-akwụ ya every month, o sekpụla na yọba biko. Hapụ ịghọtago, akwa stori na abịa anyị nwechara m so many stories ndị mmadụ wetegolu m ebe a na-ayọ biko ma ikwu ego ahịa akwụ, ị ga-enwesi that money bikos na jọji amanye gị ihe ịma nkwụnwuo, ị ga-enwesi that money but ị chọrọ inye nwunye gị na mgbe jọji gbakọrọ gị ihe ị ga-akwụ ịyọba biko, ihe nke agwụkwa nụ n'ike. I don't understand, biko nụ onwe ife unu ma this lady ga-eme to manage the marriage or way out, idenye na comment section. Ike gwụkwalụ m mmadụ ga-enwe ego, nwee moto, nwee ife niile, jụ na ụmụ ya na nwunye ama ndị nne ama ndụ happy. Ọ bụ ugodo unu ị na-eke ikpa, why can't you make your family happy? Ka nwaanyị wee nwee ihe o ji edili gị nkwụgharị na-akwụgharị no ịkwụgharịbara iwelu uche gị lesi nwaanyị gị na ya na-abụọ na epiogeri, ịhapụzie ndị bụ your family. Ike gwụrụ. O nwere nke enye m bọsị, in fact ọ dịka ọnya maka m ga-akọ next. Yes, kunu wee ghọta ihe nwoke gwara nwunye ya. Ike gwụrụ. Daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.